ọ bụ nnọọ ihe ha nwere ka ọ bụ na ito Chineke nna n'ụdị pụrụ nnukwu iche dị ka ndị ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service chịkọbara mmemme Carol and Nilesis 2024 ya na ihe nzere award n'isi ụlọ ọrụ anyị bụ nke dị n'Ọka. Onye ta aka ebe Emmanuel Okonkwo pụtara anyị akụkọ a. Ka ọ na-ekwu okwu onye ji ọkwa managing director nke Anambra Broadcasting Service bụ Maazị Christopher Molookwu toro nnọọ ndị bịara ya bụ ihe mmemme nakwazi ndị ABS maka mbọ dị iche iche ha gbara iji wee hụ na ya bụ ihe mmemme gara otu o si wee kwesịe, ebe ọ kpọkuzi ndị mmadụ ka abụ ndị ga-amụta ịdị na-enyere ndị mmadụ aka, ọ bụghị naanị inye ndị mmadụ ego kama inye ha nkwado nakwazi oge ha otu o si wee kwesịe iji wee mee ka obodo bụrụ ihe ga-adị mma. Onye isi oche na ya bụ ihe mmemme kwazi onye ji ọkwa managing director nke ụlọọrụ Dynamo Group Limited bụ Maazị Daniel Aneto kpọkuru ndị otu Kraịst ka ha bụ ndị ga-amụta ịdị na-enyere ndị mmadụ aka ma na-ahụ n'anya otu o si wee kwesịe, ebe o kwupụtara nọọ ụdị ihe dị otu a ka eji wee mara oge ekeresimesi. N'okwuchukwu ya na mbụ, onye ji ọkwa Archbishop Ecclesiastical Province of the Niger bụkwazi onye bụ bishọp nke Ọka Diocese bụ Most Reverend Alexander Ibezim, Vicar nke Church of Pentecost Ọka bụ Venerable Prince Oranye kọrọ nnọọ otu esi wee mụọ Kraịst n'ụwa ya nakwazi ọrụ ọ bịara ịlụ ịnapụta ndị mmadụ na njọ ha ya nakwazi ntaramahụhụ niile nke so njọ abịa, ebe ọ kpọkuzi ndị otu Kraịst ka ha bụrụ ndị ga-anabata Jizọs Kraịst na ndụ ha dịka onye nwe ha na onye nzọpụta ha. A nọrọ na ya bụ ihe nye onyinye nkwanye ugwu dị iche iche. Ndị ukwe si n'ụlọ ụka dị iche iche n'Ọka bịakwara kpee ukwe na ya bụ ihe mmemme.